Igbo bi Igbo ekene mu na abịa nka nsi abịa. Agwa ntị ma ọ nụrụ eji igbu isi egbupụ ntị. Nke for the use of Anambra, especially the constituency Bernard Udemezue belong to. Unu afụgo n'ife nwa amadi ya na-eme. Ọ ka ọ dị n'unu mma. Echi unu asị na onye unu ziga representiri unu. And amụrụ nwa o ji bụ a problem, o ji bụ slogan. Onye kwube eziokwu na asị ya na a ga-egbu ya. Onye kwube ọ ka njọ n'ala Igbo. Ọ ka njọ n'ala Igbo. Very dark man. Bịa lead a candle light. Maka the fish magnet. Soludo gbu. Ya na ndị otu ya. Una no ujo very dark man just say bịa si unu ncha bụ cowards. And o nwere ekwula okwu. So if you know on social media, content creators, so if you need creating well, so any of you want certificate. And then you kokoko. Any of you want anything to show no we for now. Why get you man bonyori? Why get you man tagi gonyori? Ejoku na fufu nante, beta iga anuya. Oso unu mo so unu. Mandi na ati mekuzi na ndị Igbo. Ndị isi kwa mekuzi kwa onye Igbo ọzọ tonda agbagbuo gị dị a. Ị ga-agwa m oyibo ka nna asụ. Ọkịlị nwụrụkwa gị. Anyị chabụ ndị Igbo mada. Onwe ebe e ga-emeri fi gọnarịfa. Kama ife nkwu ga-egbu nna alụsị nsị na mekwụrọ. Soludo egbuzi na ndị mmadụ. Soludo. Unu na-asụ oyibo allegedly. Allegedly asị na ngị magburu ife anya ụba. A na-ekwu na igbugo Azụka. Ana-ekwu gị na ndị otu na suspend ya Bernard Udemezue. Afọ ime ade ekpudi ya nkata. The youth, this is your time. Unu ati ụjọ ka unu ọmụ ga-esi obodo Igbo bịa zọtalụ na ọnọdụ unu. Ọ bụrụ eziokwu. Akwụkwọ nsọ gwa the Israelite na fa mejọ Chineke. Na fa ma nwee peace. Fa ga na anụ ọgụ mana fa ga na-emeri. Mana unu nwa bụ ndị Igbo, ndị Nigeria, ụmụnne m. Una choka Chineke n'olu unu ọgụ. Kunu walk into victory. Or the possible. Or the possible. Soludo egbuzi n'ụmụ mmadụ. Peter Obi egburu ndị mmadụ. Alex Oti nwere ndị ọ na-egbu. Alex Oti ka ndị DSS si ebe fasti bịa ọ kwụsị fa leave my boys. My boys adịghị ezu ori. Soludo aka gị dị n'ife na-eme Nnamdi Kanu. Ọ ji ụzọ ka na aka gị dị ya. Hope ụzọ dị ma aka gị dị ya. Ọhaneze ndị Igbo afọ unu dị ya. Problem niile anyị nwego na ana Igbo bụ na ana Igbo ada aga ọfụma bụ ndị akpọrọ onwufa ndị ọhaneze ndị Igbo. Otu ndị ori. The same way kunu si na fight Ojukwu. Oge Ojukwu jesi nata. Onye kunu chọ ka o dezie ana Igbo. Onye kunu chọ ka o dezie ana Igbo. The youth, this is your time. Because most of these people are from good Biafra. On the never wanna kundi house after the war. Because onye ọbụla bụ onye Igbo ama na-eme ife ndị a na-eme. But I have to sing one song for unu abụ ndị youth, because at your age, ka dị na-eje ọgụ Biafra. For we lotegwu a na-aga ọsị gị. Biafra save my bullet when I die. Oh Biafra. Biafra save my bullet when I die. If I happen to die in the battlefield, never mind. We shall see again. Unu nwa ebe unu na-azọ dị mmu na ọbụla ajọ ọnwụ. Ndị a nwelego ụmụ fa nọsi obodo Igbo. And all you see unu ka fa na-use alụ dirty job. Ya na ndị police na ndị army. Ego ne ka na-akwa ndị army. Ego ne ka na-akwụ ndị police. So why if I get money make kidnapping na-egbu sisi ndị mmadụ na bai? Ka dịkwa n'ọnụ n'ọfụ aka na-abịa o. Because onye ala si n'ife eji asị na ọ na-ekwu ka bụ na bifo okwupụ nke ọkpụ n'ọnụ. Ọzọ abata ya n'ọnụ. Mere eji asị gị na egwosi onye ala ada agwụta ntamu. Efu mụa abịarago m na m abịarago. Ọ dị mma anyị bụ n'aka anyị ka ọ dị. Ayọmodogwu onye unu ma. Ndewo. Share this message.